ọnụ ụmụ akwụkwọ enwe were ana m eji m obiọma nabata ọnụ na mmemme anyị na-eme n'ụbọchị taa. A na-ekwu okwu ihe m nọ n'ihe a n'ọnọdụ ndị Community Education and Women Empowerment Foundation. I'm the founder and executive director. Ọ maka mgbe 2018 anyị na-enye laptops, abi? Ke ndị mmadụ anyị na-enye laptops. Maka sa anyị lọtara ụlọ, hụ na exams a na-elezi ugbu a, eji kọmputa ele ya, sị ya ya na-abịa CBT, computer based. Ebe ile anya ụmụaka n'ụlọ akwụbeghị, some akwụbeghị kọmputa before. Ka ka anyị ga-eji ele exam a pass, ọ dị mma. Onye jiri anya sị mba, mụ na ndị otu ndị Community Education and Women Empowerment Foundation ka anyị leba anya ihe gbasara ịkwalite agụmakwụkwọ n'ụlọ. Ya actually promote education in the rural areas, ka anyị close that gap between the rural dwellers and the urban dwellers. Maka ndị nna town nwere the opportunity ịhụ laptop, ịhụ kọmputa, ha ga-exam pass, ndị n'ụlọ ga-elegide elepụ isi ele na-esi ele ọ na-adapụ. The foundation na very soon ọ na-adị ọ ga-aga international. A mere ndị ọrụ anyị gara na community school, anyị gara Iwene, and anyị na-eme n'other schools. So taa ọ ga-awụ ebe a ka a ga-eme ya. Ndị community secondary school wetere list, then Iwene nwetakwara. But today I want to tell you something about Community Education and Women Empowerment Foundation. In when we two things together, they are joined by hand. One, women empowerment. Everybody knows the role of a woman in the family. The woman, the women, the mother has empowered. The man has the mother has empowered. Ezinụlọ ga na-aga ọfụma. Ọwụ na na ya chụ ka our mothers or the women, our young girls wụ ordinary housewives. We want to have people like Okonjo-Iweala from among you here. A chọrọ ịzụpụta ndị ga-anọ ghọọ global players. Ọ bụrụ naanị na-eche ha lụọ di, ha bụrụ abụ na-aga ahịa, fọji abụ gaa ahịa, ọ bụ nke ọ ga-ebi. A chọrọ ndị a ga na-ana aha n'ụwa niile. Onye a ga-esi tinye ihe gbasara women empowerment na our foundation. Na nke community education, anyị chọrọ ime ya kwalite agụmakwụkwọ na promote education in the rural areas. Maka anyị lee anya, ndị mmadụ n'iduru computers, anyị enweghị ya. Anyị na-agbalị ole anyị nwere ike, afọ ọbụla anyị nwere anyị ga-eweta ga-eji na-enye aka. And Community Education and Women Empowerment Foundation, line na asụ ga ebe edere. Enwere media arm, media arm ya bụ Igbo Ekune TV. Ile anya ị ga-ahụ ya. Igbo Ekune TV nke anyị ji na-akwalite asụsụ na omenala Igbo. Anyị ji ike ịkwụrụ ebe a na-asụ asụsụ Igbo. Maka isi ịgụchara akwụkwọ, ịma asụsụ gị nwa akwụkwọ ebe na-enweghị isi. Na ya na-eme ịkwalite asụsụ na omenala Igbo, ndị na-akpụ ya Igbo language and culture propagation. Ọ bụ onye gụcha akwụkwọ ebe ezi ọgụtazi echi ya sọ naanị Igbo mba. Ị ga-asụ Igbo, ị ga-ama Igbo, ị ga-ama omenala Igbo tupu gị na-ama omenala ndị ọzọ. Mana ụbọchị taa, achọrọ m ka akpọpụta ndị mmadụ abụọ ha si na community secondary school ka ha bịa were ihe nrite nke ha nwere two names as the best for the year. The teacher nọ here, Teacher Nwosu. Ndị a na ndị a na-ekwu ha nọ ebe a. Ọ na ha na ebe a hapụta. From Amanatu Community Secondary School, there were two names I submit qualifying for laptops this year. That one 2021 result ga-eji mee ya. Ahụ gara aha mmadụ abụọ. Ọ na-eji result on here. Ka mụ ya ka m dị sure na ya na-ekwu ya. Third term result. Amanatu Community Secondary School. Kpọọ aha ya dere ebe a. What are their names? Students, Obizuga Mmadụ Abụchi. Kọrọ kelee kelee ọha na eze n'ebe a. Kọrọ na ya aka. The second person, Okoro Francisca. Mmadụ abụọ ewega aha from community secondary school. A ga-enye ọnụ ihe ọnta mgbe ọ mara mbọ iji kelee ọnụ na mbọ ikwe ka ọ na-agbapụ mbọ na-aga. Mana ya na-enye ọnụ ka ọ jiri gaa na-ahapụ yahoo yahoo. Ya na-enye ọnụ laptop ọ jiri gaa na-eme chatting ịgba ọtọ ya na Facebook. A na-enye ka ọ wee nwee ike inyere ọ na-aga na mmụta. Elecha aja ma ọ ga-eji rizọt ọdụ. Na kọmputa bụ ya ga-azọ ma nọ ya ọgara ya ọnụ laptop a maka ịkwụ ụlọ ọzọ. Ọ jiri exam Library ọbụzi ịchọgharị akwụkwọ gaa n'ịntanetị, gaa na library na-aga akwụkwọ ya chere m ahụ na kọmputa ga-enye nke a ga-enyere ya aka ka ị gaa ahịa na ndị kwesịrị ịga. Elee chairman of the occasion ga-enye aka ka anyị nweta the program manager asọ ya? Okay, number one person. Obiezuga Madabuchi. Ọ ga-ezu ya mmadụ abụọ. Nke a bụ ihe a na-eme iji buru ego maka mbọ ịgbara one of the best from Amanatu Community Secondary School for the year 2021. Na anyị na-ekwu n'obi na ị ga-eme nke ka nke lekwa JAMB ọmụmụta admission otu ọnụ o si mee ka anyị mara na ebe a ga-esikwa enyere gị aka enyere gị aka. Comrade Pascal, thank you so much. God bless you. Keep it on. Ndewo. The second person is Okoro Francisca. Karịa nke e kwuru ekwu, eji nye ya aka na mmụta ime nke ka nke ịbanye university na-enwekwa maintain another position ihe uchi gị nwe ọnụ n'ọkụ njiwa ala ga-enwe n'obodo a. Chukwu gọzie gị. Emeka ọ bụla n'ike ha chọrọ receipt, debe ahụ na receipt ka ndị polisi hapụ inye ọnụ nsogbu. A ga-ede on receipt esi ya nọmba kọmputa. Ekwe nke ọ na-enweghị issue, onye challenge ọ ga na-etinye mmadụ abụọ anyere n'aka. Onwe nwere ike ịgba. Alaeze m na-ekele, ana m ekele Comrade Pascal Chinelo Ameke maka nnukwu mmemme ọ gbara n'ụbọchị nke taa. Ka Chukwu gọzie ya ọpụpụ na mbata ya, na-enye ya ezi akọnuche ọha, na-emekwa ihe ọma mgbe niile. N'aha Jizọs. Amen. Akwalite Ibeneme Confidence from Iwene Tansi College. Thank you. Thank you. Biko, ị bụ onye nkụzi na Iwene? Okay, site na amara Chineke, ana m akụzi Iwene, and I'm more about the vice principal of Iwene Tansi College, Amanata. Thank you, sir. Now, vice principal Iwene ma ndị ụkọchukwu nọ ebe a enyoba n'anya họpụtara anyị onye ruru na-enweta ihe nrite nke anyị na-eme n'ụbọchị taa ka anyị nye ya ihe a gwara ndị ọzọ ga na-abịa. Anyị chọrọ ka ị na-aga n'ihu, agakwa n'azụ. Anya na afọ nke anyị nọ nke a ga-eme ga-akarị nke a. Onye ọ na-agbasie mbọ ike, gbasie mbọ ike, gbasie mbọ ike, ebe ọ na-enwere ihe na-ara gị ahụ, metụrụ anyị ndị Community Education and Women Empowerment Foundation ga-enyere gị aka. Ụjọ atụ na ọ na-aga n'ihu na ihe gbasara mmụta. Igbe kunye, ndị Igbe kunye, Igbe kunye, Chukwu gọzie unu. Igbe kunye, ndị Igbe kunye, Igbe kunye, Chukwu gọzie unu. Elefe dike, anyị na-ekele gị. Ị na-agba mbọ maka omenala Igbo. Elefe dike, anyị na-ekele gị. Elefe dike, Chukwu gọzie gị. Igbe kunye, ndị Igbe kunye, Igbe kunye, Chukwu gọzie unu. Igbe kunye, ndị Igbe kunye, Igbe kunye, Chukwu gọzie unu. Amasara Chinyere Ogbonna, anyị na-ekelekwa gị. Egwuregwu ndị Igbo ọ ga-ebu ji ya. ya. Abịa n'asụsụ na njike ndị Igbo, Chinyere Ogbonna, ọ bụ gị nwe aka. Igbo ekunye, ndị Igbo ekunye. Somebody, ihe a niile ekwesịrị iji ebido school ka mama m ga-akịta nwe o mere kịrịkịrị ya na ihe anyị na-ekwu tupu ọ na-abịa ya enye mere presentation on laptops to beneficiaries. Ọ ga-esi enye aka na ike a ka m gwa onye ọ sị, as a follow-up to our initial memo on the above, please be reminded that as from January 2022, learners in our schools from year 4 to 12 would be expected to be in possession of personal learning device for their academic activities. Personal learning device and a full computer is a must. All are now Christian schools. So they said there is someone in Lagos or say to them potentially with a laptop home and got to go come here use. Oh, we will go na exam niile a na learning niile is computer based, internet based. Ọ sị e-learning, e-learning ya na-eme ugbu a. Nke ka ọnwụ ike onye dị na-agba mbọ ka ọ bụrụ na laptop anyị nwere eso onye ọbụla otu otu. Abịa na data ICC center, onye ọ na-adị free ibe ebe a, use kọmputa nọ ya mee ihe ọ na-eme, ihe ọ na-achọ ịmụ. Ọya mbọ anyị na-agba. School niile na-agasị internet. So we will not allow you to be left behind. Because if you don't change the modern world, the world will leave you behind. So I need you in a change with the world. The dynamism of the world, ọ na-aga anyị ga-eso ya. Maka ị ga-eso ya hapụnụ. Ịtazi uru anyị mere ya nakwa na onye phone ya na-ahụ smart one na onweghị isi. Phone na-enweghị internet onweghị isi. Ele ọ dị nke nwa dị nke m na-eji asa call na na-eke isi ya. Kenu ugbu a naanị ịza call. Ọ ga-eme many things. Ị ga-aga internet. Ị ga-eji smartphone, watch video editing, ndị na-agụta video. Ị ga-ahụ download akwụkwọ ị ga-agụ library. Ị ga-eji akwụkwọ ebe ị ga-asa akwụkwọ. Download ya from Google. Gụọ akwụkwọ. Ihe ọ na-achọ ị na-amaghị na-echọ Google, Google will tell you. So ka ka learning si aga fast. So ọ ga one on the fast. Na-emove with the changing world. Ọ ga-adịrị anyị niile mma n'aha Jizọs. Igbo ekunye, ndị Igbo ekunye, Igbo ekunye, Chukwu gọzie unu. Igbo ekunye, ndị Igbo ekunye, Igbo ekunye, Chukwu gọzie unu. Ndị Igbo ekunye bụ ndị ọma. Abịa n'omenala Igbo, ọ bụ maka ha. Ilu ndị Igbo, ọ bụ ha ji ya. Asụsụ Imo ka anyị ji mara ha. Igbo ekunye, ndị Igbo ekunye, Igbo ekunye, Chukwu gọzie unu. Igbo ekunye, ndị Igbo ekunye, Igbo ekunye, Chukwu gọzie unu. Igbo ekunye, ndị Igbo ekunye, Igbo ekunye, Chukwu gọzie unu. Igbo ekunye, ndị Igbo ekunye, Igbo ekunye.